niile onye ka anyị ji ije n'ime nteja bụ okwu egwu abịa arabinagwuo na awa onye ka anyị ji ije egwu ajụjụ ka nna kpọrọ m ọnụ na-ekwuru ọjụ ụmụnne m giligili ka a na-egili ododo na-ejiri ododo a na-alị na ukwu ose enu ajụjụ ka nna haba onye chukwu mere eze ga-abụlili eze n'enu ibe chukwu deli n'odego onye ka anyị ji ije egwu n'ime njeja bụ yewe na m agwa ụwa ibe mara m nne m wepụ maka oke nwa si azụ n'ọba nne ya n'abọ onye dịka anyị na-akọwa haba wepụ nwale tishi ike akọchi nwoke nwa abọ mụrụ na anacha n'ime nteja bụ okwu nwoke nwa bịa weli chiki ka akọ ngị ka anyị na-agwalụ alụsị nwere ibe nna onye jebeli ije oluwa nọ nwanne m ọba si jebe akalaeze kelu na akalaeze ụmụ omume ke na-eme ụwa ụmụnne m ya bụ chika ike aka anyị na-akọwa n'ụlọ ya bụ ha isi bụ chika ike aka anyị na-akọwa n'ụlọ ya wee ara egburegbuo na ya alụsị arobinagwu adụ n'olu ụwa bịa n'eze nwanyị alụsị na-eli ezu na ana achala adụ na ana achala nnọọ ajụrụ m ụlọ onye ka anyị ji bata achala ụlọ ọzọ nweze wepụ maka odogwu nwa m ha na-esi onye nwere igbo gogo isi chukwu nyelu ugo ga-etu isi chukwu mere eze ga-abụlile eze ma ọ soro ilo odogwu nwere isi ọ na-emu ka nna akọwala ụlọ oge ezi oyi anyị ezigbo nwanne mmadụ abụrụ oyi ya n'eziokwu wepụ maka ha isi chika ike akọ onye ka anyị dị lụta aka anyị na-akọwalụ nwoke mmadụ adịrị obeche nwa mụrụ ka esi ama ogele ya wee ya mụrụ ya ọba ka a na-ekwu ka ụtọbe ka mmasị ọbelu na akwụkwọ kwụsị akwụkwọ kesi akwụkwọ ọba si na ya ga-achọba akala aka ya nwata kwụsịa na ọchọba akala aka ya ọlụsi ọlụ ọgụ jebe olu oyibo alụtakwena onye na-ezu ụlọ ozi ọma prọfet arụwala eze ama onye nze ga-abụ igwe niile mụ na-ezu ụlọ ozi ya mụ na-ezu ozi ọma ọba nwa m chika ike aka ọgbara niile ma mụ na-ekwu n'ọnụ ọba nwanwụ na-agbala ọra niile prọfet a na-agara onye nna ya nwụrụ garala egwu ọla a na-agara onye nwunye ya nwụrụ ọnwụrụ kwue
arụbịala egwu ode egwu mere ọnụ anụ mere ntị onye ma ọ bụrụ ya nwanye nteje afọ mmadụ akwụsị onye nwere mmadụ a na-akwụrụ onye nwere mmadụ a na-akwụrụ ndị anyị naba iwe nwere egwu nwa nabaziri ọfụ ede maka anyị na-akụzi n'egwu anyị na-ayọ Chukwu kelu ụwa ogologo ndụ nara isi ike ndị na-enyere egwu aka na ndị na-eti egwu ndị wọlọbọ ebube agụwo nya na-eche egwu ọrụbala eze ma ọlụzijala igbo igbo na-agbalụ ọzọ nwa m ike agọji akpọlụ nge alụsị oke mgbazi ya n'ụlọ ma nne ya na onye egwu bịalibi ya na-emerụ mkpọtụ ya ekezie ya wee kebe mkpọtụ mmanya ya nọ m agwa nne mụrụ m nwunye nna m ọnya jeziri onye chọrọ nke ka anyị na-akpọ ike agọchi ekwugo m ibe m ga-ekwu n'egwugwu a kadama ị na-agba ọzọ na-ene anya n'azụ ilo dị n'ụmụnna kalịkwalị na akali o nwere ebe ilo na-adịrọ na ụmụnna tinyekwu uche nyabụwa m mesịrị jebọghị n'ime Naịjirịa niile ka m na-agba nwa ibe nya nọchi ya gwudelizili ka ọ na-eme na Ghana ya wee ọlụzi odezi ọhali nwayọ odi nwayọ a na-alụra ya bụ odogwu anyị na-egwu ike agọchi onye ka a na-etu akwụmali nwata n'ime njaja bọọlụ onye chala ntete akwụmali nwata wanụ na ana chala ụlọ onye njaja bọọlụ onye ka a na-etu ụdala njeje wanụ na oyi na ọma mbala nwanne gị na-akpọgo abụ odogwu nwere erike a na-agba ọnụ onye ka a na-etukwu alụsi na-eli azụ nwanụ na na-achọle alụsi na-eli azụ na-achọle ụlọ nteje na nke ikpeazụ ya alụsị na-eli azọ bịara egwu anyị ga-egbu ahụ ya unu na nnukwu ibe na-egwu ụmụ owu onye ka anyị ka na-akọwali nwanne bụ CEO Managing Director Saking Investment Company Limited Ụlọakaka onye bụ CEO Sonsan King Bitcoin owe nwere na-efiche official big boys official big boys ya ọdụ na don't to cry a na-achụrụ ebele achụ onye ọgbụ ya ka a na-agbara agwa kata ma ọgbaba mbọ ka ọ mali ka ọ ga-eme ọnwụ ya official big boy nwanye achọla ntị alụsị na-eli azụ nna ewuwa
alụsị na-eli azụ na nke ikpeazụ ụwa onye na-agwa gị okwu bụ prọfet Arụbala Eze Ama onye ike nke njeje abụ n'Igbo jeneral prọfet ndị egwu na-anaghị onye Chukwu mere eze ga-abụ eze mmadụ apụrụ igbochi ya sikwa n'ike na-eme ọgọ ka isi eme ọgọ alụsi ọma ọgọ wenu n'oyi na ọma mbala onye nteja bụ alụsi oji ego eme ọgọ ụdala bịa amalibe m ka m ga-eme ụdala mmiri niile enyi mbe na-awala ọkụ ụdala ezi siri jebe agụ nwanyị achala nte ga-abịa agụ mmadụ ma achala bịa yili m agụ iri ojii ndị achala egwu eme mmadụ kelogwuweli jebe mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ kelele egwu na-agwa nwayọ ka eji emewu onye weli ike wee mewu oweli ike mama mụọ izizi mgbala unu na-egwu bụ na chika ike akọ ike akọ chika nwelisone mmadụ ada na ibi ya anya ọ bụrụ ibe eji gwọla ji iyi ka eji gwọla arọ n'ego na-eri ego na aja na njeje abụọ arọ ndị ike nga mụrụ mmanwụ ibe na-emere oyi na ọma mba na mụ na-egwu ọ dịkwara ka ọsọ anyị hụrụ n'egwu oji na-erikekweni ọtụtụ mmadụ arụsị dumaka zọba na bụ ebe adịbịa ya wee agbọdụ ọgụ nne nwanyị agbọdụ ọgụ nne nwanyị ike nga gide n'ebe eze nwanyị ojide ga-egbu nne gị ojide anyị egbu asị gị chebe mụ nchajụ ọnọ n'ụlọ ọnọ n'ezi katama ka ebekwa ebe ka amala onye ikpe maka eziokwu ka anyị na-ekwu akọtule ewe anamagba yawe na nna m gba agadi nwanyị njeje ji dị nwoke mmanwụ na-eyi ozu ebu n'isi ọ na-atụ ụdala nwe ibe na-emeli ibe egwu na-akpọgo ya wee liyo ya bụ ụdala anyị na-evu ogwu ya ụdala si n'ovu onye a na-ebiro n'elu n'ovu onye bili odulatọpụ onye dala mmebeli na ọmụma n'obodo nọ n'ime ya oge ọbụla Gana tatu dala na-ejezu ụwa niile na-egburu oge maka gịnị aka Chukwu dị n'ime ya na anụbibe nna-egbu dala wee sị na ya ga-eje n'ute ogelimala obi ịdị ya nwanne m ya adameze nwanyị mma lọlọ Chidimma ike
Adazi mba ogele mala obi dị eziokwu ebilibe mma Adazi mba bịa nwa onye Abịa steeti dịka anyị na-agwa Igbo niile bụ nwanne prọfeti ndị egwu na uwe ekwuwe Igbo niile bụ obu n'elu ụwa ike jiri ụtụtụ agwọ ọrụ ụmụ onye ka anyị na-ekwu ya bụ odozi akụ nwanyị mma ugosi mba bịa nwanyị mma onye mụtali nnekwu Adamu Ugochukwu ike ka anyị abịa Adamu bịa gbalie Adamu bịara ụwa na mma Golden baby ụmụazị ndị gọdụ yewe alụsị ote nwanyị na-edozi onye nwanyị poli ezigbo ibe poli ya ihu o nwere iwe kọlụbọ ya anyị Chicago chick ibe niile ezula ezu gbauba walụsịrị ụlọ ugbo une ibe obeleri ka eziokwu a na-akpụrụ ha arọbịalie mmanwụ n'eli ana m agwa onye nye na chi na-adị na mma Chicago chick onye na-akalịsị obodo eziokwu ajọ ụgwọ a na-akpọrọ ya gaa n'iru katama ime numada otogwe na tụrụba echemu ibe gị ọ dị mma dị njọ ibe egwu ga-eme eziokwu bụ maka unu malụ ụmụ onye mụtara odogwu anyị na-ekwu ọ bụ leti Chief Ikako ndị chili nteja abụọ mgbe enu nna anyị Ikako ibe o melere ka eziokwu a na-agụrụ ya onye ka ndị na nwa m Chika nwere Sọnde yewe ngelole egwu na-etu ụyọlọ na-akwa ya na nwunye ya odozi ekwula ụlọ nwanyị mma dozi ekwula ụlọ mgbata bụ Ikako ndụ ego ndụ anyị dị tata bụ ego mama abụ mụrụ ụma na-akpụrụ udegị na ndụ udegị na nke mụtara nke na-adịghị ọkpọtọkpọ nwa anyị na-ekwu Ikako chick nwoke nwa si azụ n'ọba ndị ya n'abọ ya bụrụ ji isi eje Ikako chick agwara gị ibe ọ bụ na ị na-eme ote na ilo na asịga dịlili katama isi ma atụ n'uche na mmadụ bụ na azụ azụrụ mmadụ bụ na azụ azụrụ azụ eziokwu bụ ndụ ọgba aka n'ọtọ o nwere ibe ilo na asịga ara ise ibe na-emela achọla ntete ibe isi m were ego nwe kwali kotu were ekene kwale matụ n'ego ukene ndị ilo gị kene ndị gị na kene obodo gị ụmụ
unu na nnukwu ibe nne ezi oyi ka ajọ nwanne n'elu ụwa anyị ezigbo nwanne bụ ngozi n'elu ụwa anyị yewe elele ego na-agụ ụyọrọ na-egbolite egwugwu abịa osi mụ bụrụ ụzọ kene ụmụnne ya ozu siri si n'elu wee nye ike enyi ana ana m ekene misita and misis aka oyimuchukwu na nso ọgọgọ ndị ntị onye ka a na-etu oyoyo bishọp ya na odozi akwa Adamijeọma ike ego ka a na-eri azụ oyoyo bishọp ibe emeli ka na-ekwu ana m akpọ itekwu Chiamaka ike ego Adamuchukwu amaka Chiamaka ike ego Adamọdala eli ọgụ Chukwu ga-abụ Chukwu gozie unu Adamọdala eli ọgụ ike akọchi ojije ga-ebune gị ma ụna ga-ebune gị alụsị na-eli azụ na nke ikpeazụ zụwa na nachi alụsị na-eli azụ ike akọchi ka nna ike akọchi ka nna m agwa n'oge o si mee n'ọbụ eziokwu onye nwere gị nwere ibe onye duru gị duru ibe mkpamkpa mma na-agbọdịbụ ọnyụ ogu nwere isi m ihe dịrọ nkọ ogu nwere isi m ihe dịrọ nkọ ogu dị nkọ m ihe nwere isi ike akọchi ka na ndị zụla ga-esi n'eziokwu a na-akụrụ ya ma na-esi onye nwere Igbo bụ ngọ ana na-esi onye nwere Igbo bụ ngọ ije ga-ebune gị ma ụna ga-ebune garabala eze o sila anyị bụrụ ego nwetara n'ime Disemba ya na-akpọpụ ụlọ dogbu nwa m lụzuru na o si m oke na ezigbo nne ya ochie Chief Ejimobu Udense ovu dibịa nwere na mgbede mmule dịka anyị na-ekwu ndị mgbede mmule ya were ike oyime Ejimobu Udense enwere ozi dibịa na mgbede mmule ọzọ libe ewe arụbinagwu ibe na-emeli mmule ibe chebego oyimu nwadibi na-agbozigbo ọbara ọrụ ya ji mali dije nwadibịa bịa ibe imeleri ka eziokwu a na-akụrụ onye mara obi ọ ga-esi bịa nwadibịa alụzi Ejimobu Udense chọkụ nọ n'ụlọ ma ogbenye ya na-azụmazi Ejimobu Udense nyabodo okwu anyị na-etili na-egwu o si m kelekwu ezigbo nwanne ya nwoke ibe anyị ike akọ ya ka a na-eti
egwu abịa o wee si mụ bụrụ egwu zute ndị oyi ya niile mmadụ ka ejije obodo mmadụ bụ na abịa azụ ana m akpọ ite aishi digitalụ chika nchekwube nkịka anyị na-akpọ Tontikines na Viatana onye ka a na-etu agụba ndị ọzọ wanụ na-eshi ya niile ododu ka adịrị ebe mma na haba adịrịsị ndị ọkụzụkọ ngịkọ ọdụ na-akwalụ onye ọkụzụ ọkọgọ m ngịkọ ọdụ na-ekwu mmadụ ka ejide obodo na ọkụzụ enwere obele ọnya ewe arọbinagu mmụọ na-akwalụ ụwa m Tontikines siwe emelike na-ekwu sie n'ike na-eloteni ndị nọ na mkpa onye bụbu CEO Tikines Global Service Tikines Global Exchange onye bụbu CEO Tikines Travel and Tours Limited ọgaga ọgazi agazi nwa m nkịka anyị na-akpọ Tikines nwanyị ọkụzụ ogbu onye mgbe nne na-atị ya ụtọ nwa mmụọ na anyị ikenere haba yegwu akpọ ntebe onye dịka ọnwụ onye uke n'ide mmiri gị ka anyị na-akpọ onye ka a na-etu oyi na-atụ Igbo n'Istanbul oyi atụfu na mmụ na ndị egwu ka ịdịkwuo echi oyi na-atụ Igbo ana m ajụ ese gị ibe menụzụ ibe emekwe na mmụ na ndị egwu ibe emekwu n'ụdala anyị na-etiri nyabe alụsị ndụ nke niile dịka anyị na-akpọ egbe ejela ije ga-eru oyi na-atụ Igbo na Istanbul Turkey akantụ hoda na dosanki Bitcoin exchange alụsị odenigbo ode n'olu egwu ada oyi na-atụ alụsị nke nna alụwa egwu akpọba ship Uchenna Ọramwe nwoke mmọnwụ obu na-eji onwe ya ozi ebube Chukwu ụzọ wanụ n'ime ibido ncheja bụ ozi ebube Chukwu ụzọ abịa ọbata ụna papa onye na-eche onye n'elu ozi ebube Chukwu ụzọ ozi Chineke buru ụzọ eziokwu ibela na-emeri ya ozi ebube Chukwu ụzọ ozi ebube Chukwu ụzọ Chairman Managing Director Tikines Global Service bụ ọkaka Chairman Managing Director Tikines Global Service bụ ọkaka arụbinagu nwana onye nnuwa ụlọ nwanne ya iwe onye nwere igogo nwanne ya ọ ga-emeli nwanne ya ana m agwa yegwu akpọba ship dobo nwa onye njaje dịka na bọlụ dobo nna dobo banzo odogwu 90 odogwu ezuozi mmadụ na-akpa dobo banzo odogwu ji fonu meli ma ọgụ ọ dị ya ụmụ njaja bụ ka adabụ odikwu echi
Dogwu Igbo na ndị abịa dịka anyị na-agbalụ ụwa onye ibido nteje abụọ dabọba zumruba bụ company limited Chukwu chebe unu ncha egwu anya jem egwu na-akpọ itechi onye bụchi eze ego Ishikidi ka m na-akpọ Melarawanụ ya Melarawanụ bụ ochuche na ọgbaru dịka anyị na-akpọ ife onye mere fete onye ya dị n'iru ife menu Chuche wanụ na ọgbari anyị kenele gị ọba egwu na-akpọ Ugochukwu ọka Ugo dasịrị na akịra ka m na-akpọ Ugo dasịrị odogwu na Nnewi obere obodo dịka London na Anambra Nnewi ezuru Igbo Amaka bibe n'ọzọ ụbụrụ bụ onye ibeli na Nnewi arụsịnago unu abịalugo oyimụda si na-egwu ị ga-abụlịta egwu akpọbachi Chigozie ihe ọnwụ Yeni ọgwụ bisi anyị kenele gị alụzi esola amalụ ụzọ wan Wesiland dịka anyị na-afọ n'egwu egwu a na-eturu ebe obulu alụzi esola amalụ ụzọ wan wọfụ Wesiland niile dịka nwa ekpozi emele nzugbe wee kene egwu akpọma Chukwudị Nwagabue Bikoronsi manụ n'ime mmụleru ya eze ego ojimote mọgụ ya meelu m ọgọ nke m mmadụ ga-ejide obodo na alụsị nwa m Nwagabue biko dị n'afọ onye malichi ya ivela na-emeri egwu ọba ụdala sala na ọdọlọrọ niile ụdala isi ma aba n'oge mgbe elozogwene ndị gị na ma na-eme ma mmadụ erike ezigbo ibu ụdala mala erike ezigbo alụsị na-eli azụ na achala nche jeta onye achala ụlọ ntị ibe imele erikezi ọgwụ na mkpụrụ ọgwụ ụdala na-adala ọra niile bịa dali m nke m yalụsi oji fon na-eme ọgụ yalụsi oji meshi na-eme ọgụ yalụsi oji moto eme ọgụ gịnị ibe na-ekwenye ana m akpọ ite Maazị Sandi obere nwa na ọmụma gị ka anyị na-akpọ CEO Maazị Dafu ka anyị na-akpọ Kenweli Hotel and Suites n'Imo Steeti Kenweli Hotel and Suites obu dị n'Imo Steeti nwamụ metụ nwamba dị ya Dafu Hotel ebe anyị na-enwe aṅụrị egwu na-aba n'isi ọkwa anyị kwuru ya Ochukwu udo isi ya udo na-anụ uke ọzọ bụ Chukwu na n'uke bịakwuo dịka
anyị na-akpọ ite ozi akụ chukwu ndụ egwu ka na-aga n'ilu ụdala si m bụla ekene ka nkelekwu eze ọhịa chief anekwe chukwu efuga egwu na-akpọgo CEO Son of Grace Roofing Aluminium Nigeria Limited Bogaga Ilusi ezigbo ụlọ chọrọ imu oyima na-ekwe chukwu ebuka aka na-achụ ụlọ mma oge bụ na ụlọ na-eriri ozi mmiri tata onye ka a na-etu Yemine nsọ nụ na n'uke gị ndọ nwa egwu abịa onye uke gị ndọ onye obodo ọma egwu nke na-eligi oge osimiri yegwu akpọ itewe egwu na-akpọ ite ka simia Eliot onye ka a na-etu eze mmụọ na anụ eze mmọnwụ anụ na n'uke niile onye dị wudili chukwu anya eze mmụọ egwu ekene gị mama bịa talọsịrị m were kene kwalụ na-efe unu ncha eze chukwu ike ego na-egwu egwu waholi nwayọ na-egwu egwu na-egbu mmadụ ike akọ gị na-egwu egwu waholi nwayọ na-egwu ike studio ka enwere na mkpọ studio gazi ibi ya mmadụ rugere isi nwayọ ka anyị ga-aga na-anya nwanwụ na-akpọ ojisa chukwu ga dịbịa agwọ ya chukwu ga dịbịa agwọ ya wee itelibu jita onye ilozolo obi ya ewo n'igbo gosi na-edi ezigbo mmadụ adịrị izi yegwu akpọ internship Frankly n'ọfọ n'ụwa aka ranking number limit dịka anyị na-akpọ Shaman Legacy Brothers of Diaspora nke nwere isi ọnọdụ na Akira Ghana egwu na-akpọgo yolodumodumaka maka iluwe mma ụdala na-adala ọra niile ụdala ajọ nkịta ji isi anya ọgwụ ụdala ogologo ndụ narị isi gị ka dị na-agọ n'isi gị na ndị otu niile ibe mmenụ ibe mmesiri yewe yoloduma na gbọlọ arọbịa dị mmanwụ na-eri mmanwụ hụ n'ọgbọ mmanwụ na-ebe onye nye na chi na-adị na mma na alụsị ọbịa mmiri ụmụlụ eri oke ibe alụsị ọbịa mmiri ụmụlụ eri nne m eze nwanyị nna alụsị na-eri eze ọbịa olu ego na-elu ibe na-emelite oje abụọ bụ ibe unu ekwekwana ka ibe mee ụdala ndị acha n'ụlọ onye ka iji malụ acha na ọzọ nweze ije ụlọ ebu yewe arụbinago na egwu nwa na-akpọ nwa m wepụ ihe osi lọd Tony onwe egwu ihe Tony wepụ ihe osi lọd ekwu isi ka osi ọgwụ ọna
Antonio nwagbali nya na onye nne ya nwere eziokwu ijende ya dala na kene onye nne ya nwụrụ ana nwụrụ sineri azana shala gbaga agba joint ofe nwere n'ime nteja bụ ike bichila ezi sineri azana shala na-abịa shimu na ọdị ụmụ ma ụba ụdala ọ gbagote